achọrọ m ịkụziri unu ụzọ ị ga-esi wee na-ekpere chi gị, ghọta ike nke onwe gị. Ịma na ndị pastọ emego asị na nzu na edo na ihe arụsị. Ụfọdụ afọ onye ji nzu ma ọ bụ edo ma ọjị asị na ọ dibịa, na ọ na-ekpere arụsị, na ọ na-eme nke a. Ihe m chọrọ ịkụziri bụ ụzọ ọzọ ị ga-esi wee na-ekpere chi gị, nke dịkwa ezigbo pọwafụl na ndụ anyị. Ọ dịkwa ezigbo ike nke ị ga-esi wee na-agba onwe gị ume ife ọma na-eme na ndụ gị. Ị nwere ike dozie esemokwu do n'etiti chi gị, mmụọ nsọ gị wee bịa ụwa na gị nwa, ka ife ọma mewe na ndụ gị, ka ụzọ gị mepee. Ụzọ ị ga na-esi wee na-ekpe ekpere. Onye fụrụ ka ị na-eme ya ọma nche echiche ọjọọ. Mana ihe ọzọ rụkwa na ya n'ụfọdụ n'ihe a ọkwa ịmụ ihe a kandụl anyị na-akpọ ya orion n'Igbo. Achọrọ nke ma na kandụl niile nwere ihe ọ na-arụ. Na kandụl ịfụrụ n'ife ọbụbụ n'ụzọ ọzọ ị nwere ike isi wee kpee ekpere, na-eche na na-ewu na maka ị nwere ike iwere nzu ma ọ were edo ma ọ were ọjị asị na ị na-eme ife mmụọ, na ị na-enye na ekpere arụsị. Mana nke a ụzọ ọzọ ị ga-esi wee na-ekpe ekpere. Ị na-afụ, ịma na otu ị nọ na ị nwere ike, ịma na ị nwere ọgụgụ isi, ịma na o nwere onyinye iji wee bịa ụwa. Ngwa gee m ntị ka ịghọta ka ị ga na-esi were ya wee na-ekpe ekpere. And achọrọ nke ịmata na kandụl ọbụla nwere ihe ọ na-arụ iche iche. And ụfọdụ nwere ike afụ gị ebe iji red kandụl asị na ị na-ekperu na iso na mmiri, ma iso mmiri bụ ezigbo ihe, onwe onye anaghị aṅụ mmiri. And achọrọ nke ịma na ife ọbụla nwere ezigbo nwere ajụ ya. Onye otu a mmadụ nọ na o nwere ebe ịdụ bad, o nwere ebe ịdụ good. Otu a ga niile dụ ka ghara ị na-confuse unu si na nke a dụ bad na nke a dụ good. Achọrọ nke mara na kandụl a bụ ike, na-eweta ike na ndụ mmadụ. Ọ bụrụ na n'ala Igbo, ọ bụrụ na ị bụ ichekie ụbọchị amụrụ, ọ bụrụ na ị bụrụ onye amụrụ ụbọchị eke, otu a bụ tata bụ eke, iji kandụl akpe ekpere, ị ga-afụ ife ọma. Ị ga-afụ na chi gị, na obi ga na-atọ chi gị ụtọ, na-atọ mmụọ niile so gị wee bụ ụtọ. Ha na-emepere gị ụzọ, na-ewetara gị okike na mmụọ. Mana ọ bụkwa na ị bụrụ n'ọjọọ, na ịmara ụmụ ihe ndị a gasị gbasara ụmụ, na ị bụrụ onye Igbo, mana ị chọkwara ka ị na-afụ ka ị mara mmụọ so gị wee bịa ụwa, ka ị na-ekpere ya, ka ife ọma na-eme na ndụ gị. Ị ga-ejikwa kandụl a. Ị nwekwa ike iji na-ekpe ekpere mgbe ọbụla, mana ịchọkwa mbọsị ọ ga-eji wee rụọ na ụmụ mbọsị pụrụ iche o ji arụ nnukwu ọrụ bụ mbọsị Tuesday. Every Tuesday iwere ya kpee ekpere yọọ chi gị ihe mbọsị Tuesday, ọ na-arụ ezigbo ọrụ. Ị bụrụkwa onye Igbo, iwere ya yọọ chi gị ihe mbọsị eke, ọ na-arụ ezigbo ọrụ. Mgbe na eke ị ga na-esi were ya wee na-ekpe ekpere. Achọrọ nke ịmatago na ihe a na kandụl a abụrụ ihe ọjọọ. Na kọlọs kandụl niile abụ nwetara ọrụ ha na-arụ, and ọ dị ike na ndụ mmadụ mgbe iri ọna, and ọ mara ezigbo mma. Ụzọ ihe na-akụzi bụ ụka ị ga-esi wee na-ekpe mmadụ ịma na-ezo ezo. Ihe asị na di gị na ọfịọsị na ị na-eme ife ọjọọ, ma nwunye gị fịọsị na ị na-eme ihe ọjọọ. Achọrọ m ka ị were mụ, ọ bụrụ na onye sị gị nọọ ife ọjọọ, gosi onyonyo m, gosi ya vidio m. Ana m akwụwa aka m ọtọ, ana m ekpere chi m. Ife ndị wee sị ka m kụziere unu ya, maka na ndị dibịa na ndị pastọ onwezi onye na-ekwu, ụfọdụ ndị dibịa na ụfọdụ ndị pastọ onwezi onye na-ekwu agwa anyị eziokwu, agwa ndị mmadụ eziokwu. Mgbe chọọ ka m kụziere gị ụzọ ị ga-esi, maka ụfọdụ nwere ike ije ịgba afa agwa gị ihe ọzọ, mana ụzọ ị ga-esi isi na-ekpere chi gị, chi ga-eji nwa akụziere gị. Ịghọta onwe gị, ịmarụ na o nwere mmụọ gị na ya so, ịhapụ ị na-eji ebigharị aka. Achọrọ nke ịkwụsị taa. Ọ bụrụ na ị na-eje nke dibịa na-eje, mana o nwekwara ezigbo dibịa ahụ.
nwekwa ezigbo pastọ, mana ndị ajụ ya ka ndị ezigbo ya. Na ị ka na-esi ewere kandụl a were ekpere m ekpere, and ọ kachasị ndị a na outside, ndị a ga-enweta nwa ọjị ma ọ nweta edo ma ọ nweta nzu. Kandụl a na-anọchi anya Eke, Oye, Afọ, Nkwọ. Mmiri a na-agụsịsị na ya nụ, ihe a na-agụsịsị na ya nụ bụ mmiri. Ọkụ a na-enwu na ya nụ bụ anyanwụ, ife. Ikuku a ihe a na-apụ na ya na anwụrị ọkụ a, ihe ọ bụ ikuku. Ebe ahụ ị ga-edobie bụ aja ana ebe ya akwụdo ya, ịfụ na ọ na-anọchi anya Eke, Oye, Afọ, Nkwọ, East, West, South and North. Na ife kandụl a na-alụ buru ibu, and ihe eji ayọ dị iche iche. Achọrọ m mata na kandụl a ihe ọ na-alụ, ihe eji ayọta kandụl a, iwe ya na-ekpe ekpere, ị ga-amata na ị nwere ike nke onwe, ike gị niile furu efu a na-anachigatara gị, chi gị a na-anachigatara gị, nwere ike ịgbachigoro ụzọ, mmụọ niile iso ebe ụwa. Eji kandụl ewepụ afụfụ ya na-ata ebenatara gị. Eji kandụl eweta ike ịfụnanya, nwoke afụ gị n'anya nwee ike merụ gị ihe, nwaanyị afụ gị n'anya nwee ike merụ gị ihe. Eji ife anụ ewepụ ike ndị ọjọọ na-eji enwe ndị na-enwe mmekọ nwoke na nwaanyị. Onwe ndị na-ewu mgbe ọbụla ọ na ha arịghọ nwaanyị elu ma ya nọkọta nwe, achọrọ nke mara na ọgbaghara. Onwe ndị ji mgbe ọbụla ị na-arị nwaanyị elu, ife ọma na-emere onye ahụ. Nwoke na-eme ya, nwaanyị na-eme ya. Onye m ga-akụziri m maka ya, mana achọrọ nke mara na kandụl a na ife ọ na-alụ buru ibu, na kandụl a bụ ike, na iwere ya na-ekwu okwu na-agwa Chike okwu, na ị ga-aghọta onwe gị. Ihe m na-akụzi ihe ị ga-aka nke onwe gị ghọta na ị nwere ike, ngwa na-ene manya ị nwere ike onwe gị. Na eke ga na-eji were na-ekpe ekpere. Ọ bụrụ na ị nweta mmanụ, ọ bụrụ na olive oil nke unu na-akpọ, ma ọ bụ mmanụ Igbo, ma ọ bụ mmanụ ojukwu. Mmanụ ojukwu bụ ndị mara ama maka mmanụ ojukwu, mana m ga-akụzi maka ya. Ọ dị very powerful. Iweta mmanụ na eke ihe esi wee were mmiri, iweta mmanụ ite ya ona, ihe tie etepana ya apụpa na apụ, no ihe tiri ata, iteretacha ya, ihe amụnye ya ọkụ, jụọ ihe vuzo teresisi ya, tee ya mmanụ, terata ya, ihe bido n'isi wee na-ewerata esikwara na mgbara woge no isi bido ebi na-ewerata. Ibiri kwuo okwu, ịkpọkwuo chi gị, isi chi gị na achọkwara m ịma gị. Ịkpọkwuo ọla mmụọ niile ndị na-ekperu ndị nna nna ha. Ihe m na-akụziri gị, ọ bụrụ na egwu na-atụ gị, ma ifere na-eme gị iji ọjị ma ọ edo ma ọ nzu, ka ị mara nke arụkwa n'uwe very powerful. Ịkpọkuo, ikpuchi okwu niile ị na-ekwu, isi na ị chọrọ ife ọma na ndụ gị, kwuchi ife niile ị chọrọ, na ị chọrọ ka udo, na ị chọrọ ịmata chi gị, na ị chọrọ ịmata ụzọ gị, na ị chọrọ ịmata akara aka ife niile ị chọrọ, ikwucha ya isi n'aka nne ya, wee nye ya n'isi gị 4 times. Eke, Oye, Afọ, Nkwọ. Ikwucha ya isi na okwu ọnụ ga-abịa na mmezu ise 3 times. Then isi wepụrụ gị ife ọbụla na-egbochiri gị, itinye n'aka ekpe gị. Sisi wepụrụ gị ife ọbụla na-egbochiri gị, ajọ ụzọ, ụchụ ọgbụgba, ekworo, aja anya, ife ọbụla na-eme ọ nara aga. Ikwu ife niile adịrọ mma na ndụ gị, mmụọ na-akpasasị, mmụọ na-edesi ibu, ife niile ị chọrọ na ndụ gị, kwụsịa ya otu onye ji n'aka ekpe gị, si n'aka ekpe gị a ṅara n'isi gị, ṅabere ya 4 times. Eke, Oye, Afọ, Nkwọ. Ise 3 times. Iwe jikọzie ya aka ọnụ wee kwuzie wee sị na taa na ị na-akpọku chi gị, si ka okwu ọnụ gị bịa na mmezu n'aha chi gị, n'aha Chukwu okike abịa ma ise 3 times. Iwe mụnyezie ya ọkụ. Ọ bụ na ị nwere mmecha, m ga-akụzi nke esi edozi ọta, mana ọ bụ na otu a na ịma na ibido ya enwe ọta, ije ebe ị ga-edobie n'ala adafụkwa. Ọ bụ na ịmụnye ya ọkụ, ọ bụ na ịkwụsị niile na-egbufe ịmụnye ya ọkụ, adafụkwa ya ọnụ. Ị ga-adobie ya ebe ya akwụdị ya, iwelu nnu gbaa ya okirikiri. Ife eji eju nnu were abụ ya okirikiri ka ọ ghara inwe mmụọ ọjọọ ga-eme ya atak, ga-eme ka ekpere ahụ ikpe ghara ịgazi. Onye m chọrọ ịkụziri unu, iwelu nnu gbaa ya okirikiri, dobie oya nwugide nwụcha. Ị na-eme ife a, ma ndị nke ọzọ nka ka akụziri gị, nwanne m, ị ga-afụ udo. Ma ndị a maka ndị Eke, mana onye ọbụla ga-eyuzu nwunye maka na ọ ike ka ọwụ.
mana mbọsị o ji mbọsị chọọ ka ọ lụọ nnukwu ọrụ, ọ bụ na onye Igbo mbọsị Eke, ọ bụ na onye n'ọjọọ ọzọ dị na-abịa sị na ị chọrọ mbọsị Tuzdee, ọ na-alụ ezigbo mbọsị Tuzdee maka led eliọna ọ mara ezigbo mma. Na achọrọ m ka ịmata ike onwe ihe nna asị na-asị gị kwụọ m ụgwọ nọ, achọrọ m ka unu mata ike onwe. Nna afọ na-eme n'ụwa ọ na-ewute m. Achọrọ m ka ndị Afrịka mata onwe ha, achọrọ m ka unu mata onwe unu, ka ịghọta na ị nwere ike na ị nwere akara aka iji wee bịa ụwa. Ihe anapụta ofu ihe agbata gị n'obi, ịlụpụta ya ụwa na-agba nkiri na ya. A sị m na-esonye m, gbaa mbọ na-ezizi ozi ya na-akụziri m n'ezie, na-agwa ndị ọyị gị. Achọrọ m ka onye ọbụla mata, achọrọ m ọ dịrị nwoke mmadụ nwaanyị ma obi na-atọ m ụtọ na mmadụ si ụmụnna nwezuo ahụ iro na-asị ya na ịma m na-enweziri onye ọzọ anya ụfụ, ịghọta ike onwe gị. Daalụ nne.